Yes, sir. Belanga bo. Yes, sir. Man, I may interview that the network in your muscle. Inwele no network ugba. Yes, sir. Put phone and when I get plot of the lamas. Okay. By your father. 1 minute. I talk I'm that touch from you. Maybe I got the takushes and I get back to them here. Who put a hood I get that amount. Opaka, my hood. You went Hannah. You went Hannah. Mara. Elepania. Huh? Legging. Shame to you, Mahunsi Wahana, Branga Begum Simlay. Legging. Tearing Katamon Wahona, Branga Begum Simlay. Mlay. Lara Yiring Katamon Wahona. Wapaka no cookie, Wapaka no cookie. Aya, the Shokugan, the Shokugan, the Shokugan. Don't know. Whatever Vasibia. Ozole. Kakoni front. Heke you couldn't know Chiani Jari grab Abega hen ewe bob wogan. Eh? Otele. Eleho Jibaba Gumene ta ye bon society in Oko Egg. Eh? Eh? Oka chukusi kem. I give away him the tie Lubehundi. Eh? And I got step a little teenage shaga. Wayo. Gakodimaho. Gamaho. Eti waya aga Bishop. Yeah, we're phone again. Oh, thank you, sir. Tifo na ni hungi. Tifo na Hoffman hungi. Okay, sir. Tifo na Hoffman hungi. Eti ego mani. Emerege surgery. No. Huh? No, sir. Look what you do when you hundem beside. Huh? Oh, to chukusi kem. Ah, Yes, sir. donna. Oh. Ah, yeah. Ah, yeah. Chukuye kwom. Kusheno quick get can make it of your one Ibrahim big way, maybe to here. We're for not doing you. Lesh, you got your lampo covaraqua. Well, atiaso. Well, atiaso. Not to have to get push quick. Get push quick. Okay, sir. What pack no proof on again? Pugo makam. Ah? Abe pugo makamo. Ah, go again. Chukuye kwom. Ah? Chukuye kwom. Chukunye bogi. Chukuye kwom, Bishop. Chukuye kwom. Chukuye kwom. Chukwe bogi ka wo chukunye bogi. Bishop Ella.
Emanuela Kowela. Ela hage bian ela hage. Emanuela. Emanuela onye. Manelo Binuka. Iwonye ebe. Omo Anambra State. Ebe na Anambra State. Uliala. Ebe na Uliala. Umoma. Ebe na Umoma. Umo Bouncy. Ma ahụ eze gị. Ị mụọla nwa n'ụlọ? Mba, amụbe m nwa. Ka ihe nọ na họteelụ na-eme? Anọkwa m họteelụ. Ka ebe isi na-agba ọchị m? Lagos. Gị na onye bi? Me na my sister. That your sister gị na-abịa ọlụọla di? Gịnị ka ị na-arụ? I'm na-akwa akwa. Mana amepebe m shop. Na family isi na apụta ndị oshi ọnọdụ a? Mba o, enwekwa ndị oshi. Onye ara agbaghị ọnọdụ a? No sir. Enwere onye eriri eri? Enweghị eriri eri. Enwere onye nwe mbeside n'ụlọ unu? Enweghị beside. Egbe eluigwe agbagbole mmadụ na family unu? No sir, God forbid. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị 6. Tewekọdo ihu gị otu a. Dewe ihu gị otu a. Were kamera ahụ wetata nso n'ihu gị ahụ. Dewe otu a. Achọ m datọchị n'otu ahụ. Esi mbeside anọ n'olu. No, Bishop. No, The way I do that side. It's okay. Agbala gị ọgwụ ndị ara mbụ? No, Bishop. No, sir. Ị ji eyi pant? Enwere mgbe ị nọtụ oke ike na-akọ gị ga-ewere aka nọrọ na public gị na-akụ ya? Mba. Enwere nwoke ibirile ọrịa supermarket mbụ? Mba o. Power bank na-anọghị ụmụ nwaanyị n'ike nke gị ọ gbawala? Power bank. Wepụ aka n'isi gị. Power bank a na-anọ n'ụmụ nwaanyị n'ike nke gị ọ mebiele? Power bank, Bishop. Power bank wo onye a na-eme amụ nwoke nyụ ha na etighachikwe dị amụ dị ya. Then amụ ahụ ebilikwa again. Ya ebili immediately. Nke gị o mebiele. Enwere nwoke wa onye ọnụ otele nwaanyị. O tikwa amụ ahụ ga-ekwe ebili. Nke gị o mebiele. Wow. Power bank. Don't make me come. Abekwala nga beta ko sheza atụmajụ ahụ. Abekwala nga beta ko sheza atụmajụ ahụ. Sorry, Bishop. You will not mind when I hand on getting my house. What's an and I'm not get with a mirror, but he can get lake again. But I hand down. Come will get the put say, I give me no thought. Give them on Gaki Power bank. You know, some got a sigia. Give you a good and what I have Power bank and I come. On your ready. Branga Bear Tramele, my help Power bank. One bingo. So, not come down. Damn you, Chileka Bagoko. Damn you. Cabo Biaka Gemata, in my hand then now. Sorry, sir. Bara. Branga Begam Nakamoda Nagrimmer. Bara, you got the knuckle.
Abobia. Power bank hotel. Maybe. Bishop, maybe bedi. Maybe. But I'm maybe bedi. I'm sure no maybe na biko. Abobia. Power bank hotel academy. Pad hotel. Ofel wala. No. Ofel bedi. Abobia. Kacha pad hotel. Kano demma. And when I'm waiting, I'm not there. Yella ada ka fa na maybe iwom. No, sir. Mba. Abobia. Fano hotel. Sando hotel. Uprola. Yawo. Kickstarter auto. Rock roller. Atakilege mbọ mmanụ iri eshi n'ike na-agashi ka wo mmanụ azụ. Ha? Bishop amakwamo. Enwe mmanụ ị nwere? Mmanụ na-ejesi ni ọgarụtọ iko. Enwe mmanụ ị nwere na-eshi ụmụ nwaanyị ibe gị ji alọ mmanụ gị pụta bịa atụ ma mmanụ iji eshi nri. Enwe mmanụ ị nwere na-eshi n'otele apụta ma atamaghị. Okay, sir. Enwe mmanụ nne. O ji afụta? Yes, sir. Achọ m touch here. Inwe mmanụ gị gwa m si nwe mmanụ. O ji awatawa ụmụ nwaanyị ibe gị. Ụfọdụ ha na-abụ asụ. Otele ha abụ m asụ ma ọkwado mmanụ aga eshima. Amanụ m dị mmanụ. Achọ m nke eji esi nri. Sorry. Were fọ na dewe n'ihu gị ọfụma. Ti ihu gị yiri ihu ahụ arụ. Bra nga be egwa m sị ma mmanụ ọgwụ. Lotu ihu ya chi ihu arụ. Ichi onye mmụọ lara be di. Bra nga be agwa m sị ma mmanụ ọgwụ. Abobia. Na-enweghị mmanụ otele. Atakịrịla gị mbụ were aka na-alọ gị n'ike. Come on, baby. Come on. Emele gị mbụ. No, sir. Ha? No. Abobia na-akụbeghị n'otele na-etiri ya. Come on, baby. Come on. Ara gị osiri ike. After this interview, okay, gala Abara. In an name, now again, Abara is Shrike. When I am back, one more behind me, I shriek how wish boy. No, I am back now. Ask him after this interview, gala Abara. Yes, sir. My body, and I shriek. Say me. Woko letra lage. Sabo. Eda fole. 28. Nwoke abụọ atara gị kemgbe ị pụtara ụwa nwere onye bịara agwa gị sị ọ chọrọ ịkwụ ụgwọ isi. Yes. Ka ihe mere na-elu onye ahụ. Ọbatabi ka na-echi ya. Ị ka na-echi ya ma ugbu a. Okay, gịnị aka na ayị? Yes. Okay, gịnị echi abịazie for interview. Ọbatabi na ọbata na. Nwoke ole ka echi? Adị m echi ya. Ihe mebu that na ọbata. Ọ na-abata before ọbata n'ọdịna. Before ọbata, I know weke before ọbata ma alụ ọdị, ala adị m echi ya. Just calm down. Be coming down. Yes, sir. That means iji ụmụ nwoke ole n'aka gị na
ụmụ nwoke ole ka iji n'aka gị? Ụmụ nwoke ole n'obodo oyibo iji? Then ndị mmadụ ole nọ na Nigeria iji? Enweke nọ Nigeria m ji. Then ole nọ n'obodo oyibo gị na ha na-ekwu na phone ugbu a? Sofu. Okay. Ebe ị nwere ofu nwoke ahụ, ka ihe mere na iji bịawazi interview ebe a? Ama m na bọtabe na so ama m serious na achọ m onye ga-eme nchewe kịta before ọnụtụ ga-aka so mụ achọzi m iche ya. Afọ ole ka gị na ya kparala mere iji decide ya ka ị bịa ka eme gị interview? 5 years. Gị na ya kpara 5 years, ọ bịa bịa kwụ ụgwọ isi? No. 5 years ahụ gị na ya kpara nwere mgbe ị were otele gị zi gị ya na WhatsApp ya lara gị? Mba o, adị m eme different. 5 years ahụ gị na ya kpaga okwu ya kpabe na Nigeria nga? Anyị mebere ya wee pụọ Nigeria, so ọ batabe since. Unu mega oyi na Nigeria before ya apụọ? Yes. Ele obodo ọ gara? Dubai. Ise? Dubai. Onye Dubai ka ị nọ na Nigeria echeghe bi nwee hope that na that's onye Dubai, onye na Arab country ka ị cheghe. Eche m chọrọ ịgwa m America ka ị bịara nga abịa echeghe onye Dubai no 5 years. That's onye bịara nga that's m na-emeghị interview ka ị na nwee mind ịgwa m sị icheghe onye nọ abroad. Dubai o so na ndị nọ outside country. Kama nwepụ aka n'ọnụ gị, Chineke agbaghị ọkụ. Dubai o so na ndị nọ outside country nwa bingo nwụrụ anwụ. Ọ gị ka m jụwa. Ọ n'obodo Igbo. Remove that your hand from your head. Gịnị nwe obodo Igbo? Gịnị nwe obodo Igbo? Nwa bingo. Laya m agwa gị. Onye ahụ nọ nga ahụ na-anọ Dubai ya nka for your information. Ọkwa ncha ka ọ gbaghakwa. Ọkwa ncha. Nwekwa ihe jikọrọ ha na nwaanyị. Ya hụ na m ga-aga n'iru ime gị interview, ị ga-ablọk ihe gbasara onye ahụ. Ị ga-ewepụ aka n'ihe gbasara onye ahụ. Maka na ya hụ na ị nwere nwoke n'aka gị na-achọkwa nwoke ọzọ, ọ dị very very wrong. So ya hụ na ị ga-ekwe m nkwa na ị ga-ablọk, ị ga-eme nka den ma hapụ ime gị interview. Maka na ana m akwado nwaanyị ọwụla ịghọ nkịta nyere ụmụ nwoke. Ma blọk ya. Ma blọk ya sir. M sị gị blọk ọ ya ugbu a. Ị chọrọ onye nọ obodo oyibo ka ị chọrọ onye nọ Dubai, onye nọ Nigeria? Anywhere, just that onye a bụrụ onye na-agba mbọ. Genotype gị? AA. Blood group gị? O positive. Jide aka na ntị. Jide ya ọfụma. Okwu nwoke kpọọ gị na fonu na ya chọrọ ya gawa. Nwoke ọbụla dị serious kpọrọ gị na fonu direct ya dịrị serious ya lọta gị na ahụ ya ga-ahụ nne gị na nna gị. And any movement ị na-eme ka to see or visit any man, make sure ndị agbata obi gị ma ebe ị na-aga. Kwe na ihe m na-agwa gị? Ị na ihe m na-agwa gị? Yes sir. Kpọọ phone number gị. So be book number m n'isi o. Aka m go SIM card ọfụ. Ị mere gịnị? Aka go the SIM card ọfụ. 1 minute. Please sir. Awakwala ka ị na-agba ichenji gị nọmba, ị na-ebu nọmba gị n'isi. Phone mezuru phone mezi ebe m ga-akwụ ego ya n'ụka enwere ọkụ. Ịwa ọchịchịalịa kwa izu ole ike ịwọchịchịalịa mana ịdị wicked. Come on, subscribe for that place. So can subscribe for Chineke agbaghị ọkụ. Subscribe or like ya gị share ya ọwara ya agbaghị.
e watch it higher get bank get just know what ya taku share the for what subscribe for this place Chineke Magoko.